Ndugu ndekele muno. Kwa taraso. Ndugu yenu bono zon Irugi. chama anabeke ndugu. Akomeva na panyi yala na ndị Igbo maka na nke mbụ na mbụ aha m Chukwuemeka Ojembe Enwero n'ala Igbo. Ojembe Enwero anọkọta abịa. I am the envoy or the emissary to ancient Idueri Kingdom. I am, by the grace of God, a cabinet member of Idueri Kingdom. I am an ambassador to Pine River State. I am an maka unified Igbos now. Ije ana-aga ka akpọkọta Igbo niile ọnụ. Igbo nọ na mba, Igbo nọ na rivers, Igbo nọ na Delta, Cross River, Kogi, Edo na Benue. Ebe a ka m si nweta ka ndị Igbo chịkwa ka aganye m echichi as Ojembe Enwero maka ije anyị na-aga na-akpakọta Igbo ọnụ. Ọzọ dị ka ibe ya wụ na ana m ahụkwa maka ihe a kpọrọ akpụrụ ụlọ initiative, ebe anyị na-aga ka anyị bulata uche na ego ndị Igbo nọ na mba, bulata ya ụlọ ka eme ka ndị Igbo chakee. Since after the election enwere na Nigeria, ọtụtụ ihe emere. Ihe ndị a mebiri ogede na ndị Igbo aghọtala na achọghị ha na mba. Ọ ya mere ka the Pine Leaf ya wụ this company batara Umudunta ji chọọ ka anyị hiwe ebe industrial estate, not just a housing estate, industrial estate, ebe onye Igbo ga-abịa rụọ factory na ile the volume of ihe ndị housing estate na-achọ 50 plots, ụfọdụ na-achọ 70, but Pine Leaf a na-aga for those things. Ihe Pine Leaf na-aga for gịnị 500 plots. Ebe ewu enwe car assembly, enwe rice mill. Now ka m chọtakwuru n'ọzọ ọ nwere ahụ maka ebe a na-akpọ Isọmụ dịka ndị unu ahụ ndị ọkpala. Otu unu ndị ọkpala enwere ndị Ikwere, enwere ndị Ụkwanị, enwere ndị Ịka, enwere ndị Ngwa, enwere ndị Isu. Now enwere ndị Isọba na Cross River State. Isọba ihe a na-arụ rice, ihe a na-arụ rice. Ị ga-ebe a rice ga-agụ mana ama until our program aba ebe ahụ. Now in partnership with this same company, all the rice a na-akọ na a ga na-eme ihe nke already enwekwere rice mill na Anambra for this company. So ihe m ji na-akọwa na-arụtụ aka ebe ndị ahụ na ka unu ghọta ụdịrị ihe mkpọrọ ya bụ ihe onye Igbo ọbụla bụ ihe. And otu anyị si were ihe nke anyị nwere, ọkụ nke anyị nwere, jiri gawa mba, gawa ala ndị Yoruba, ala ndị Efemma, na-aga ala ndị Hausa. Akụrụ ụlọ akpọọla, okoko akpọọla, sị mba hapụ na ebe ahụ mata na ụlọ ebe a ụlọ onye ọma mbala na onye Isu na onye ọkpala na onye Mbaise wuo ofu ihe a na-asụ ofu asụsụ. Mụ awụ ezigbote nwa afọ Mbaitoli onye Mbi, mana onwe ebe a na-anabata mụ due to ihe m na-eme. Ọkwa m awụ nwa mbiri wụkwa a cabinet member na Idueri Kingdom na Anambra na Aguleri. So Igbo is not discriminating. Ihe anyị na-eme wụ ka ọ dị mma. Ya maka bishop ọ kwesịrị na-ebe ata mana engagement ka mkpu. Mana the people here are capable to negotiate, to have a concrete agreement with ndị obodo a. Na ihe ọbụla enyere anyị n'aka aga nchara ọ ga-emebi. The interest of the community is at the heart of this company. Anyị agaghị eme na ka anyị nara ka erie ofu mgbe. No, orie ofu mgbe ama eri. Ma chama ọtụtụ oge adịghị kwesịrị dị n'ụlọ ebe ekwuru na nke a ka ijiri your discretion and ndị nna anyị ha ndị obodo jiri ghọta na ihe a na-eme ụka ọ dị mma ka Igbo dị mma. Na ebe a mpụkwa na
Ali will be aware I'm never because I will near and I am with the company. The man I say because what of the mission hotel, what of the mission at them one. Every they have Nadumutu, Nadimo State entirely. With the channel. Akadona ni jinala yawuro no state la bala Australia. The first bishop of Murala, which I can attend a man in the particular. Master Bishop never learned to Murala. That's the accident. And I couldn't assign to town on Mabala. That is from that I about it. I not understand. That I have made for almost a month. That's a careful out. I have a lot of that. I don't know. Baru nampak, kamu melihat saya kira usaha kontrak. Wah ya, mereka dah ini food breaking. Dan mungkin tidak kan. Dan kalau kami saya ingin soal lain, jadi kami ni pun semua dia. Hanya beramu, hanya bicara, hanya jalan mutasu. Wah, kamu begini orang ni ya. Anya nukucha adi MOU mpekoro ya ndobolo ndobolo gilidane nani makonda ya hai gilidane wai bandu dikuona ngene bishop na that mpekoro ya ndo ya den mangale ya tukwa ni nia ana balanga so anya hu ebe azwala ndu muntu gafewa hapa tuanya gafele no ala no muntu adika ni pe afuga here as such onu the host community onu de na ma hema ni ngam banda jibele suko ani moroku ada na